Igbo mụrụ m, ekene m unu. Daalụ na mbọsị nke tata. Ọfọ na-agọrọ unu bụ na ọ ga-adịrị anyị mma oge niile, na Eke, Orie, Afọ na Nkwọ. Ndụ nwoke, ndụ nwanyị, ndụ azụ, ndụ mmiri. Ọ bịara egbu m gbuo onwe ya abụrụ ajọ ekpere. Onye bịara igbu anyị, ya gbuo onwe ya. Ee, o tegokwa aka anyị kwuru maka na anyị bụ ụmụ akwụkwọ na-ede ule. M wee si n'ụbọchị nke tata m were oyere ka m kọwatara unu uru ogiri bara anyị, ihe ndị bekee kpọọ locust beans. Maka na ihe kpatara m ji kwute maka okwu a bụ na o nwere mbọsị ndụ jere mmadụ afịa ka anyị gote ihe anyị ji esi ofe. Ọ sị na o nwere ofe ori na nke nwaanyị nwanne Enugu nsi oke, ka anyị jee gote ya, na m ga-egosi gị. Ị ga-egote anyị eru mgbe o ruru oge m si ya ka anyị gote ogiri, o tie na ọ like ọkwa isi ya. Nke bụ eziokwu, ya bụ ogiri isi esigbo oke sigbo nkapị, mana ihe ọ na-arụ karịrị. Anyị wee gote ihe, mana o metụ m ka m kọwatara ndị Igbo uru ogiri bara anyị, ihe ndị bekee kpọọ locust beans. Maka na o nwekwara ọzọ na-ewu na asị na-eji ya egbochi ime oke ọtụtụ ụmụaka, mana ọ bụrụ ya ka m ga-akọwata n'ụbọchị nke taata, maka na abụrọ m dọkịta, abụ m nwata akwụkwọ. Nwee sị ka m kọwatara unu uru ogiri bara anyị. Ya bụ ogiri, o kwesịghị ka onye ọbụla mkpọrọ onwe ya nwa afọ Igbo. Ọtụtụ ihe ndị a mere ka ndị nne na nna anyị mbụ n'ugbo ochie bite ndụ aka, mana bekee abịago, anyị wee na-esi ihe biribiribiribiri, anyị na-etinye ndị a na-akpọ Maggi. Ijeche mmemme nata, afọ wee dara gị, wee sawa gị, ya kpọ diarrhea. Afọ asara gị, ọ sara gị n'ụtụtụ wee ruo n'efife. Nke sara m mbọchị elu nke nriri ebe m je. Chineke mere m ma dịrị onye bụ onye ilo m, adị m ekpere ya, ya bụ ekpere. M wee si n'ụbọchị nke taata ka m kụziere anyị uru ọ bara anyị, maka na bekee abịago, ọtụtụ ihe anyị ji egbochi ọrịa owe ozu onye na-akwalite ya. Onye ọbụla egote Superstar, egote nke a na nke atọ karịa, mee ka nri gị tọkarịa nke ibe gị. Ya bụ ogiri ị na-afịa, ya bụ ogiri, ọ na-enyere aka igbochi ọtụtụ ọrịa, ọrịa dịka isi, sightseeing. Tupu anya mgbu abịa, ị ga na-afụ ụzọ nene. Mgbe ahụ na ndị nne na nna anya ha dị gengem, mana ndị kịta ịma nrụ dị afọ 10 ikpuwe ogogbe anya, echesi na ihe ndị bekee kpọ fashion ka iji eme. Ọ na-ebenete ọrịa shuga, diabetes, maka na oke iri ogiri, ọ na-eme shuga ọtọ bịrịbịrị a na-ebenete n'arụ anyị. Kama ị na-etinye oke Maggi, ọ bụrụ mma mbụ lọlọ sị gị na gị na-etinye more of ogiri, ọ na-ebenete nke akpọ diarrhea. Ya mere ijiri ogiri sie nri, onye nọ n'ofesi ga na-anụdị isi ya. Iwere ya baa plane, ndị ọcha ga-ama na o were ihe pụrụ iche mbata nke a ka cocaine, maka isi ya, isi ya gbagote. Ọ na-ebenete cholesterol, n'asụsụ bekee oke mmanụ na-arụ. Ya kpatara ifu a na-etinye ya n'ofe akwụ ka ọ hafụ inye nsogbu n'arụ gị. Ndị chọpụtara ihe a, ha dụghị iberibe. Ọ na-ebenete ya bụ cholesterol. Ifu ya, ofe akwụ esiri a na-etinye ogiri, ọ bụghịzi n'ofe akwụ. Esi ofe ede a na-etinye ogiri, ọ bụghịzi n'ofe ede. Esie kedu ofe onugbu, kpọọ afa. O nweghị nri ndị Igbo, in fact Afrịka niile, ma ndị Yoruba, maka ihe a na-akpọ ya bụ iru. Ndị Hausa nwekwa nke a na-akpọ ya. Bụrụ m onye Hausa, ọ gbasara m, mana ihe na-akọwatara unu na o nwere ihe dị mkpa na ihe a otu anyị si afụ ya. O bụkwa mgbe a na-eri nke a 10 naira, mana kịta ọ bụgo 50 naira. Maka gịnị? Maka na ndị ọcha si na o nwere ihe ọ na-arụ, ọ ka a ga-arụzi ọrụ n'afịa a na-evufe ya. Anyị nwa nwe ya, anyị eji ya akpọ mkpa. Mbọsị enyi ka m gafee na Facebook, na-agụ na-agụ ihe postụrụ, ọ bụrụ gịnị, mmadụ si na ọ na-ere mkpụrụ ogiri a na-eprocess be 2000 naira for 3, ha ji prevent child, rate of childbirth. Ọ bụrụ gịnị? Maka na ịmara anya ọ ịma anya ka amaghị ogbu gị n'ihe ịma anya. Nwesị onye ahụ ka mụ a bụrụ onye ga na-ereshi ya, m ga na-ereshi ya ise 2000 ka o wee gain, ebe ọ bụ na onye Igbo ka ọ bụ. Maka na ndị Igbo na ejighị uru afịa egwu egwu. Nke kachasị mkpa, Ọtụtụ n'ime anyị na-ayazi ihe ndị bekee kpọrọ ulcer, wound ndị n'ime afọ, apa. Ogiri na-enyere aka ka ebenata apa n'ime afọ site n'iri nri ogiri na-adị n'ime mgbe niile. Ọ bụrụ nke na-egosi na arụ imerụ arụ, ịkọta ya bụ akwụkwọ ogiri, fịkọsịa ya wee tee n'arụ gị, ya bụ ihe ana, maọbụ i were ya bụ ogiri na onwe ya tụkwasị n'elu ya, ọ na-absorb ya, ọ naa kpamkpam. Ị na-afụrụ ogiri, iweta vitamin C white ndị ọcha rụrụ maka na nka nkụ nka like ya, pisisie ya maka na ụgụrụ abịagokwa, ịgbarichie ya were ya nyegide ebe ahụ ọnya dị, ọ mịkpọsịa ya, ọ naa kpamkpam. Ya bụ ozi ka ozi nsi ka m wetara unu, maka na ama m na ndị Igbo ha afụka ihe ndị ọcha wetara n'anya, mana anyị ga na-ekwu ka egwu unu na tupu oyibo abịa na Igbo dị. Igbo were nni, Igbo were omenala, Igbo were asụsụ. Demenu, abụ nwaada Okwu Charity Chidera.